ndị Anambra onye ụrụ anụ onu ebe ọnụ zuru ike John Udemezu ebe anyị na-ekwu bụ na ụlọ afụgo ka ụzọ anyị dị anyị na-ayọ federal gọọmenti federal gọọmenti of Nigeria ka unu gbatara anyị ọsọ enyemaka. Ụzọ anyị nọ na ya ife akịta bụ Adani Otu Ọcha Anakụ Adani Otu Ọcha Anakụ road, federal road. Ụzọ a unu na-anya unu fụ na moto adaga nwuzi n'ụzọ a. Inezi anya fụ na moto na-agba n'ụzọ a ị na-ede moto na-agba n'ụzọ a adị eluzi 50 ndị mmadụ na-agbaziri ụzọ ọsọ. Ọ na-eme na ife a na-akọpụta n'ife ubi a na-akọpụta na ya mere mụ na ndị mmadụ ada abịazi egu ya. Onwere ọzọ na-patronize ndị agha mere mụ n'ife owu ọrụ ife ubi a na-ewepụta. Anyị atagbughị onwe anyị n'afọ. Anyị wee na-ayọ biko nekene na anya ọ dị mma na ịnụ ụzọ anyị si ana ka enebanye anya. Gọvanọ anyị bụ gọvanọ Willie Obianọ ọkwa ikwere anyị nkwa na ị ga-arụrụ anyị ụzọ a. Kezi ka anyị si wee nọrọ n'ụdị afọ a nwere gba anyị nkịtị. Onwere lokal gọọmenti ọzọ mma alụ nwere ụdị ajọ ụzọ a na the whole Nigeria. Ọ na ife a ga-eme n'ụzọ na ọ bụgoro palliative nwanụ si mmalụ ife a ga-eme enu na moto m ebe a kata na moto m etipịago na moto m na ife dịsị na akụpụgolu m ife na okpuru ife na mmanụ na-aghafusi. Kedu mmadụ ji isi kolu? Gọvanọ Willie Obianọ Speaker Anambra State House of Assembly Honorable Uche Okafor ọkwa isiri ga-abịa dozili anyị ụzọ a. Ọkwa isiri na unu ga-abịa dozi ụzọ a. Anyị rapụ Obianọ anyị jide gị. Ife ji ekwu ebu ka onye ọbụla na-egekwa ntị o maka ife ji ekwu ebu na ndị youth ya mere mmadụ ọzọ happy. We are not happy. We are not happy with the federal government. We are not happy with the Anambra State government. We are not happy with Speaker of the Anambra State of Assembly, Honorable Uche Okafor. How can you allow us to be in this mess? For how long? For how many years? Can you cut the mother de kume get you and I can also? Madame Kuyusuka, whatever, the night why he did me, a bullion and motor cage to Atamobivena, or one ozo. Why just a or another village, of no to them on one. Mobile Java and Ugu State Jamon, or catch them on them. If I just quiver now, no, or my other one mile, Mobile and the youth to Ayamelmo decide there, Kava take their destiny in their hands. It will not be good. You people are pushing out to the world. And when I go federal government in the now local government in Ayamelmo every month. So when I get my life, I use that. Mata bu nwa na afu Gọvanọ Willie Obianọ akpọkọ edike bụ afa ga na etugi aya akpọkọ olu gị kesa na anyị nụ kedu ife bifa ife ya dịwa good.